ebele emewere m ọtụtụ ụmụ nwanyị ndị na-eje na be dibịa ka a gwọrọ ha ajọ ọgwụ ka ha wee kechite nwoke. Asị gịnị? Ebele ewewere m ọtụtụ ụmụ nwanyị ndị na-eje agwọ ajọ ọgwụ in the name of marriage. Ebele na-emekwaziri m ọtụtụ ụmụ nwoke dara nzuzu ị na-ejebe dibịa ka dibịa kechiere gị nwaanyị ị ga-anụ. N'anya such kind of marriage, ihe nyedo marriage ahụ 5 to 10 years, marriage ihe a crash ya, ọ bụrụ oke n'ọsọ ngwere n'ụlọ. Nwanne nwaanyị ka ndụ oge anya, agwa bụ nwa nwaanyị. Try to possess a good character. Nya bụ ihe ga-eri di gị to a peaceful home. Ihe nwaanyị chọrọ na ndụ a bụ ebe ọ ga-abanye onwe udo, onwe ịfụnanya zuru oke na be di ya. Likewise, ihe nwoke chọrọ na arụ nwaanyị bụ respect, and nwoke ga-abụ ọbata ezinụlọ ya ajụ oyi ka ndụ oge anya dịka onye Igbo. Nwanne m nwoke, tupu ị nụọ nwaanyị, kaba arụ jụọ ọha ajụjụ ma jụọ ọha uche. Nwaanyị ahụ obi gị nabatara, nwanne m nwaanyị maọbụ nwoke obi gị nabatara, biko gbado anya. Ọ bụ na ọ gaziere gị, nwanne gaba n'iru, maka nwaanyị dị ka ngwugwu nke ekechiri ekechi, onweghị onye ma ihe dị n'ime ya. Onye ka m na-agwa gị sị gị, ụtọ di na nwunye bụ eneta aghara. There is no perfect marriage and there is no perfect home. Ihe dị ebe ha bụ ị na-amụ m, ana m amụ gị. Nwanne nwaanyị, gbado anya n'ihe ị na-eme, maka na ọ bụrụ na nwata gafee onye mụrụ, ọ zaba onye ga-anụ. N'aka nke ịbụa, gịnwa bụ nne ka m na-agwa okwu a. Kedu ụdị ndụ ibiri oge itoru agbọghọ? Maka na ihe eji ajụkarịsị ya bụ ihe bụ na a sị na nne ewu na-ata agba na nwa ya na-ene ya anya. Ọ bụrụ na ịbụ nwaanyị bụ akwụnakwụna maọbụ nwaanyị nọ be di, ị bụrụ akwụnakwụna, enwere achawo, enwere akwụnakwụna, di gị nọ ndụ, nwoke ọzọ a na-edinọ gị n'iru ụmụ gị, kedu ihe ị na-eme expect ụmụ gị ga-abụ n'ọdịnihu? Nwanne ka m gwa gị, anaghị amụ aka ekpe na nka. Nwaanyị ọbụla gwụ akwụnakwụna na ụmụ niile ọ ga-amụta, efu na ụmụ ahụ ga-eme gịnị? Ga-abụ achawo n'ọdịnihu. In fact, if care is not taken, ha nwere ike ịmụtasịrị gị bastard. Si na ọmụnwa kwuru. Nwanne nwaanyị, gbado anya n'ihe ị na-eme, sepụ aka enwe n'ofe ka ọ ghara ịbụ aka mmadụ. Ndewo. Atụarụ ọmarụ ọmarụ, mana atụarụ ofeke na sọba isi n'ọhịa, mana atụa inu nkịrịnka nkata onye tara arụ amarụgo. Aka mbụ nwanne gị bụ Maazị UC Ọnụrụ, kakwa dị ibe ya Igbo Emisian.